at least 1 hour. You must make it an obligation for yourself to spend that time with him. Then, at the end of that, on when you after the adoration, I just propose the Blessed Sacrament. Some other place except in this tabernacle. Because if you never did so, outwardly alone, or not in hiding at that time. On Good Friday, we start with the Stations of the Cross, and then the celebration of the Lord's Passion, which is just a continuation of what was started on Thursday. On that Friday, Father Batana Church, there is no Mass because the priest, Christ Jesus, is not there. It will there. That is why I am the Mass on Good Friday. We just have a celebration of the Passion. I am the Father prostrate here, a sign that Christ is lying in the tomb. Because the priest represents Jesus Christ. Christ is lying in the tomb. So Father Bido, he just won't be there. And we had it because that celebration started on Thursday. There is nothing like in the name of the Father. The priest goes straight to an opening prayer, and then the liturgy of the word will begin. And then at the end of that, there is nothing like Lawan Misa single. There is nothing like go the Mass has ended. There is no Mass. Yeah, you know, the priest will say a prayer over the people, and they move quietly. The celebration that started on Thursday has continued. Again, the final blessing until Saturday. On Saturday, we start with this service of lights. Lumen Christi, Deo Gracias. Abba exalted and other things. The liturgy of the word, the celebration of the sacraments of initiation, all those things. And then at the end of it, I am go in peace, the Mass is ended, hallelujah, hallelujah. So that celebration that started on Thursday continued on Friday, and on Saturday ends with the vigil. That's why we have three in one. 3 days of celebration in one. One celebration unfolding in 3 days. So, this covenant that God is talking about today, how I celebrate here. And the only one again, me and also consider must go to confession. Because we're celebrating the mystery of the passion, death, and resurrection of Jesus Christ. So that when you are also rising from a life of sin to a life of virtue. Amen? Amen. Christ has said, unless a grain of wheat falls to the ground and dies, it will remain one grain. But most of the rock at now, red will one fully the cause of our own. Manapolo, Pura fully, Yan, all this source of tomorrow can other people to go. They can have more than 100 comments. Yes, and this is the way it is for us. When Christ said that, he was only talking about his own death. Unless he died, he will not be glorified. That glorification that the Father said will be given to him, the high point of it will be when Jesus will die. And that was why when Jesus was on the cross of Calvary, and he was there shouting, Eloi, Eloi, lama sabachthani. My God, why have you forsaken me? Chineke, gịnị mere iji hapụ m? Nna ya emeghị anything. He didn't say a word, because it was the will of the Father that the Son will come, suffer, and die for us to reconcile with him. So it is not something to joke about. Christ is saying, all the impact, I will make a metaphor. What does that mean?
It means good examination of the quality of life you're living now. And again, to our jealousy, in order to rise to the life of appreciation of the blessings of others. And again, to our lying, it was if you will be here, what is your I am to the life of Christ. I am moderate to that life in order to rise up to a life of humility. And you can go on and on. You have to die to that life of lack of prayer in order to rise up to be a prayer warrior, a praying Christian. Globally, you have to die to that to learn what we call fasting or eating responsibly. So a total change of life. And that is why it is a time to do a good examination of your conscience. Ask yourself, where I am now, is that where I should be? Ask yourself, only in the now I came to last year. What is the difference between the life I'm living now and the life I lived last year? Have I improved or progressed? Another in our lives, you have to ask yourself another question. What should I have done to do better in this area of my life? Both of the young women, for me, my Father, the other day, on one of these states in America, said, no, also, but I hate you after. When I have the Lord, oh, when you go again, Lord, again, at the very young age of something, yes, you get to be in the So you see that there are many of us. I have to walk around, I am in also. And then you lose your life, lose your riches. Yes, the Christian, also unless a grain of wheat falls to the ground and dies, it remains only a grain. Remember, in the Gospel of John chapter 15, God said, fruit that will last. Now, I have much fruit, that you may bear much fruit. Also, I have pruned you. Also, the vine does not bear fruit unless it is pruned. But I have pruned you by the words I have spoken to you, that you may bear fruit, the fruit that will last. And it will be to the glory of God my Father that will bear much fruit. Amen? And to be able to bear this fruit, I say, Beluso, the vine or part of the tree. Look at this. Now let's say this is a vine. This is a tree. These are the branches. If these branches are going to have life, there must be part of this main tree. Because whenever you cut them off, they dry up and they die. Christ is saying, how would the relationship to sin on it is enemy? If we have to bear fruit, we must be aligning ourselves, configuring ourselves to Jesus Christ. Verse 9, John chapter 15, verse 5. Also, I am the vine, you are the branches. Cut off from me, you can do nothing. Amen? So if you must do something, if you must bear the fruit, you are still a single grain man. If you must bear this fruit, you must go and put a calling of yourself, of your life. Go against you, go to confession before Holy Thursday. And make a commitment with the Lord. Commit yourself to this new way that He gives you. Now, confession, in a man, it was something like what happened in John chapter 8.
The woman caught in adultery was such that when they caught her, they brought her to Jesus, trying to get permission from Jesus to stone her to death. And what did Jesus say? Whoever among you who has not committed any sin, let him be the first to throw the stone. Yes, and they are now. What would it have been here? Yeah, they have all disappeared. So also now we have that woman. Yes, a woman. Where are your accusers? Has no one condemned you? Yes, no one, sir. Yes, neither will I condemn you. Now go home and sin no longer. Amen? So when we come to confession, Christ will just tell us, I'm not going to condemn you, I've come to save you. And I cannot be saving you and condemning you at the same time. All I can do is to wipe away your sins, give you another new opportunity. Go home. You'll be exposed to the same circumstances, but try your best not to fall into them. Amen? That woman and my priesthood. The Holy Week. These are things to think about. Draw what is the quality of life that I'm living now? Get in there and ask me the quality. India can have the paper in an end. How free sure how would you machine the righteous life? Draw what is it? Only the man that I should be doing. Maybe you'll be praying and praying, but you don't add sacrifice to it. You'll be praying and praying, but there's no fasting to it. You'll be praying and praying, you don't add scriptures to it. That prayers have levels. That I won't many give you have this sort of problem with it. Let us prepare everything. Every Father, they help them. Yeah. Prayer is an engagement. The Christian life itself is an engagement with God. And until we come to that level, we will not bear the fruits we want to bear. My dear brothers and sisters, as we continue preparing for the Holy Week, let us dispose ourselves and make good use of this sign of grace that God has given to us, so that when Jesus rises from the dead, we also will rise from the life of sin to a life of virtue through Christ our Lord. Amen. Anyị ga-elu maka ịkwupụta okwu anyị. Ekwere m n'otu Chineke, nna ji ihe niile, onye mere eluigwe na ala, na ihe niile a hụrụ ịhụ anya na ndị na-apụghị ịhụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa niile, Chukwu si na Chukwu, eze Chukwu si n'eze Chukwu, amụrụ ya mụ emeghị ya na nna bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ, maka ihe nzọpụta anyị n'eluigwe gbalata, o were arụ ahụhụ ya n'oge n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọta ahụhụ nwụọ elie ya, ma ọ bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo, ọ rọgoro n'eluigwe nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwere m na Mmụọ Nsọ dị mmadụ na onye na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-ekekọrọ ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu.
Ekwere m na nzukọ nke dị otu dị nsọ bụrụ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu mmiri Chukwu maka mgbaghara njọ ya. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ụmụnne na Kristi, anyị na-ekele Chineke onye kwere anyị maka ụbọchị taa, na ya ga-enye anyị ọgbụgba ndụ ọhụrụ nke a ga-ede ede n'ime obi anyị. Ka anyị rịọ ya maka ịnabata ọgbụgba ndụ ahụ ọ ga-enye anyị. Ka anyị rịọ ya maka ịmata ndị anyị bụ dịka ụmụ Chineke. Ka anyị were umeala bịakwuo ya n'oge anyị na ka anyị kpee ekpere maka ụka, ka anyị nwee ike ịnwụ na njọ wee na-efe Chukwu, wee dị ka mkpụrụ ọka nke dara n'ala wee mụta mkpụrụ ọfụ. Anyị arịọ ekpete nwe naanị onye nwe anyị nụrụ arịrịọ anyị. ka anyị kpekwazị ekpere maka ndị na-achị achị n'ụzọ dị iche iche, ka Chukwu na-agbafu ume ka ha wee na-enwe ike ịchị ndị a na-achị achị ọfụma n'obi umeala, wee nwee ike mee ka afụfụ ndị ọrụ ndị a na-achị achị na-aka benata. Anyị arịọ biko n'inwe naanị onye nwe anyị nụrụ arịrịọ anyị. maka ndị niile a na-emegbu emegbu, ka Chukwu merụta ebere ka fa nwee ike fụ equal treatment in the workplace, the community, the society. Let us pray to the Lord. Ka anyị kpekwazị ekpere maka mgbakọta anyị a, ka Chukwu mere anyị ebere wee nwee ike na-eme ka anyị nwee obi umeala na obi ebere n'ebe onye ọbụla nọ. Ka anyị arịọ biko gị nwe naanị onye nwe anyị nụrụ arịrịọ anyị. Anyị kpekpe ekpere maka anyị niile ndị bịara nzukọ ụbọchị tata. Ka Chineke bido ugbu a were okwu ya ka ọ gbaa mgbọrọgwụ n'ime obi anyị n'otu n'otu. Ka okwu ya na-apụta ìhè na ndụ nke anyị na-eji ụbọchị niile, ka site n'aka anyị mgbe ya na-agbasa n'elu ụwa. Anyị arịọ gị onye nwe anyị. Anyị tinye ndị ọrụ aka anyị n'otu n'otu. Let us start our private intentions now. Anyị chetakwa ihe ndị a anyị bụ n'uche na-achọda n'isi taa. N'isi Udoka Ọbadike, onye nke na-eme mmemme ọmụmụ ya, ka Chineke nyere ya aka ọ na-eto, ka ihe ndị o ji maka ya wepụ ya n'ụwa ọ na-apụta ihe. Anyị arịọ gị nwa maka ezinụlọ Chidi na Jerome Doro, ndị na-ekele Chineke maka ihe ọma niile o mere ha, wee na-arịọ ya ka ọ gaba n'ihu na-emere ha dịka mkpa ha si dị. Anyị arịọ gị onye nwe anyị. Maka ezumike mkpụrụ oge Silvester na Emeka Feki na lọọ Ezinụlọ ya na n'ogo, ka Chineke onye kpọrọ ha site n'ụwa nke a, ka ọ sachaa ha site n'ọbara dị oke ọnụ nke nna Jesu Kristi, ma nabata ha n'otuto nke Alaeze. Anyị arịọ gị onye nwe anyị. Nakwa maka ezinụlọ nke Joseph Iwobi, ndị na-arịọ ka Chukwu na-enyere ha aka na ebumnobi ha dịgasị iche iche. Ka Chukwu bụrụ onye ga na-edoziri ha ma na-agaziri ha ihe ọ bụla ha na-eme. Anyị arịọ onye nwe anyị. Nna ji ike niile onye ebere, anyị na-ekele gị maka ịdọrọ anyị ka anyị bụrụ ụmụ gị. Anyị na-ekele gị maka nwa gị Jesu Kristi, onye iji mejuo ọgbụgba ndụ nke kwere anyị na nkwa. Anyị na-ekele gị maka ọbara ya dị oke ọnụ ọ wụsara n'elu obe maka ibi anyị. Anyị na-akpọ ọkụ ikikere ọbara ahụ n'isi anyị n'otu n'otu,
na-akpọpụ ya n'isi ezinụlọ anyị n'otu n'otu, ka ọbara ahụ na-abụrụ anyị agha, ka ọbara ahụ na-egbochiri anyị nsogbu dịgasị iche iche, ka ọbara ahụ na-akagbu atụmatụ nke ndị iro na-atụrụ anyị, ka ọ na-egbochi ili nke ọnwụ nke a na-egburu anyị ụbọchị niile. Dị nwere ụmụ gị agala ebe ahụ ụbọchị taa. Anyị na-asị gị ka ime ka okwukwe anyị n'ebe ị nọ na-esiwanye ike site n'ụbọchị ruo n'ụbọchị. Dị nwere nara onyinye ekpere ndị a anyị na-eche n'ihu gị n'ụbọchị taa. Ọ bụghị maka na anyị bụ ndị kasị ibe anyị n'ụwa, kama maka ihe ebere gị. Anyị na-asị gị ka ilekwasị anyị na ọbara ahụ nwa gị Jesu Kristi gbara n'elu obe ya mere anyị ebere, maka na anyị na-arịọ n'aha Jesu Kristi onye nwe anyị. Ele ngozi sebụwa Chineke nke ụwa niile, n'ihi na ọ bụ n'otu afọ nwa gị ka anyị si nata achịcha nke anyị na-ebunyere gị. Ọrụ aka mmadụ na ihe ala mepụtara, anyị na-arịọ ime ka ọ ghọrọ anyị achịcha nke ndụ. Ngọzi dịrị Chineke. Rịọwanụ ụmụnne ka aja mma nke ụmụ bụrụ ihe ga-asọ Chukwu na achị ike niile ịnara. Maka ọdịna mmadụ edebe nke aha ya, maka ọdịmma nke anyị na nke ezigbo ya nzukọ ya dị nsọ. Onye nwe anyị na achị ike niile, nyere anyị amamihe ndị otu Kristi, dịka oche ntị nụrụ ekpere anyị bụ ndị ezinụlọ gị ji akpọkụ gị, mee ka aja nke a anyị na-achụnyere gị wetara anyị ịdị mma n'ihu gị site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi elu,
Ka anyị ya ndị mmanụ Chukwu anyị ekele. O kwesịrị ezi ebe ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị. Anyị ga-enye gị ekele oge niile na ebe niile dị nwere. O nna dị nsọ Chineke ji ike niile onye dị ụwa tụ ụwa. N'ihi na site na ndụmọdụ nke anụ ahụ ị na-akpagbu mmanụ ahụ njọ, na-ewelite mmụọ elu, na-enye anyị mmanụ ahụ ezi omume na ụgwọ dịrị ya site na Kristi nwere anyị. Onye igwe ndị mmụọ ọma si na ya na-eto ebube eze gị, ike niile na-atụrụ gị egwu, mgbe eze na-esekpụrụ gị igwe na ike niile nke eluigwe, na ndị serafim dị ngọzi ji otu olu na okwu ahụ na-ekwupụta otuto gị. Anyị na-arịọ ka igwe ka anyị tinyekwa olu anyị na nke ha were ume ala na-eto gị na-asị: nsọ, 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 osebụwa Chineke nke igwe ndị agha, eluigwe na ala jupụtara n'ebube gị. Hosana n'elu kasị elu. Ọ dị ngọzi bụ onye bịara n'aha Onyenwe anyị. Hosana n'elu kasị elu. Ịdị nsọ ezi dị nwa n'okpuru isi iyi nke adị nsọ ọbụla. Ya mere anyị na-arịọ ka ihe onyinye ndị a nsọtụ dị kwukwasara mmụọ gị, ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke Onyenwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetere ka edunye ya na mmụọ ọnwụ, were achịcha ka ọ na-enye ekele na nwayọ nyekwaghị mazụ ya na-asị: naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-ere onye maka unu. Otu ahụ ka o siri mee mgbe e richara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele gụnyere ụmụazụ ya na-asị: naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọbara ndụ ọhụrụ dị ebighị ebi. A ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ ka ewebe aka njọ ya. Na-eme nke a na ncheta nke m. Ihe omimi nke okwukwe. Oge ọbụla anyị na-eri achịcha nke a na-aṅụ iko nsọ nke a, anyị na-ekwusa ọnwụ gị ka ọ dị mmanụ wee ruo mgbe ị ga-abịa. Dị mmanụ ebe anyị na-echeta ọnwụ na mberede n'ọnwụ ya, anyị gụnyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ịgụnyere anyị na ndị tosiri ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi, bụrụ ndị a ga-ekekọta ọnụ site na mmụọ nsọ. Dị mmanụ cheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya ya na popu anyị bụ Francis na bishọp anyị bụ Alberto na ndị echiri echi niile. Chetakwazị ụmụnna anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra were ebere kpọbata ha, na ndị ọzọ ndị ga nwụrụ anwụ ihe n'ihu gị. Anyị na-arịọ ka i mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, nakwa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstọl gị dị ngọzi na ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụwa tụrụ ụwa, keta ebe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị na-edobe ebube site na Jesu Kristi nwa gị. Site na ya bụ Kristi na n'isonye ya nakwa n'ime ya na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, ka nsọpụrụ na otuto niile si adịrị gị Chukwu nna ajọ ike niile site n'ụwa ụwa niile. Ebe nyerela anyị iwu na-enye ndụ, anyị abụrụkwa ndị eji nkuzi nke Chineke were zụọ, ka anyị were mụta n'obi Nna anyị nọ n'eluigwe
n'eluigwe, otuto dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka emume gị n'ụwa, ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị, dịka anyị si gbaghara ndị mmehie anyị, ekwela ka anyị zọpụta anyị, anyị na-arịọ osebụwara anyị ihe niile, were ebere niile n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị were kpọrọ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka ndị achị nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, oke gwara ndị apọstọl gị, udo ka mma hapụrụ unu, udo nke mkpa m na-enye unu, elekwala anya na njọ anyị bịa, kama na okwukwe nke nzukọ gị. Nye gị udo na ịdịkọ n'otu uche gị siri chọọ, gị banye ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke osebụwa dịrị unu mgbe niile. Nwa atụrụ nke Chukwu, anyị pụtara nke ụwa. Mere anyị ebere, nwa atụrụ nke Chukwu, onye na-ebucha mmụọ ụwa. Mere anyị ebere, nwa atụrụ nke Chukwu, onye na-ebucha mmụọ ụwa. Lee atụrụ nke Chukwu, lee onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha dị ngọzi bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ahụ Kristi.
Hallelujah. Chineke nna achị ike niile, enyela anyị ahụ na ọbara nwa gị nọrọ nsọ, dịka anyị na-arịọ ma ekwe ka agụnye anyị n'akụkụ ahụ Kristi ahụ mgbe niile site na Kristi onye nwe anyị. Dịka ọ nọrọ n'ala. Na mbụ achọrọ m ikele onye ọbụla gbalịrị ịbịa maasị ụbọchị taa. Ọ dị ka the highest number I have. After I tried to know. Ọ dị m ka ọwanye na-agba vaccine nọmba 9. Ya mere more confidence. The more people that are vaccinated, the more people come to church. So I say, when I have a vaccine, I'm not just today, my sister buying on my Italy. One year it was a vaccine. I said, Father, that's not a good man. Now I'm an America. So about millions in America already. I'm going so young, you won't get here. I want vaccine. I said, so far they got it now. Say, yes, I'm not sure I had it. See, I hope God will never the bishop and I never again. So we should not be listening to conspiracy theories. Oh, a man, parish yesterday. I seen a lot of reactions here. I'm in pains and all that, but I took my time and it went away. I said, now doctor, I'm not going here. I said, now doctor, warrior, before I die. Now I have 10 tablets of vitamin D3. Then that is the day before. Then a day after the day, and they did it, and they never felt anything after having received the vaccine. I said, I'm going to try. Because vaccine must give you some reactions, but it doesn't mean that it is killing you. It is part of the working process of the vaccine. So when you're like CK, and even when you're not, and I have a confidence, let that person know you have already taken your vaccine, and you are living out your life normally. And I got to make India and send that WhatsApp on Facebook. Ndị nne anyị nọ n'ụlọ nzukọ anyị na-aga na nke ndị ahụ ka anyị nọnyere ha n'elekere 6 na onyonyo anyị na-eji eme nzukọ. Nke ọzọ anyị na-asị onye ọbụla kara ahụ ka anyị bịa maka ngabe nke obe n'elekere 6 Fraịde ọbụla n'ụlọ ụka. Anyị na-asịkwa onye ọbụla bịakwa ma nyere anyị gbasara emume nke Lenti ahụ. Ọ na-ebido
Maachị a na ụbọchị 22 wee ruo Maachị ụbọchị 25 na mgbede elekere 6. Nke ọzọkwa, dịka anyị si wee mara na aha bụ gbasara St. Joseph, onye na-echekwa anyị, onye ndu nke anyị, onye ndu nke ụka, onye na-ele Jesu Kristi anya, na-enyekwara Mary aka ịzụ nwa ya nwoke. Ya ka anyị na-asịzi ka na anyị enwe emume 33 days consecration to St. Joseph. Ọ na-ebido March dị na 10 wee ruo ọnwa May, May 1st, the feast of St. Joseph, 33 days of celebration. So ka anyị kaba ahụ gbalịa nke nnukwu were bịa gbasara emume a. N'ebe a. Yes. Via Zoom. Okay. Now, via physically, no, via Zoom, yes. Okay. When I come to the Quarani, now I went confession, no was Tuesday, March, the year. Makanami, Ukotu, Nature, annual prison mass, now Our Lady of the Rosary Cathedral. So we have now under confession. Nagambo Tuesday, March 30. I don't do what because of now Wednesday, April 14. We don't have any even our work if we don't have every see came well. Now when if you was or in each blood drive. Yes. So yeah, so blood donation. April 14, we don't have 12. Okay, we don't have regular see. What's the Diocese? Ihe ọzọ bụ ka anyị bụrụ n'obi, just mark the calendar. On the 16th of May, I think that's the 16th of May to celebrate our harvest. Bishop I knew, Rojas, madam. Women's retreat on the 1st of May. So probably go to I don't have anything. So we have to start praying. Just women retreat, May 1st. Kandi najua Igbo mass kama mchana Yeah, she has but given money from the let us be preparing our minds for how we are going to do that harvest. I can hear more details about it. One more thing. Women's retreat May 1st via Zoom. Kaikaba participated. Schedule at a time, amen. Onye nwe anyị nọnyere unu. Nọnyekwara mmụọ gị. Ka Chukwu Chike niile gọzie ma chekwaa unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Biko nọ na-aga ala ụmụ anyị chọrọ next Thursday. Oh, ọ bụ eziokwu. Just nọdụ n'ala emeka ya pasa. Ọkwa ma gọzie unu ọzọ.
Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị lawa n'udo n'ịhụnanya Kristi n'ịsa kwụsịgo. Hallelujah.